Ewo gịnị ka anyị ga-eme igwe Chineke Izrel ga-lekwa Ikom niile onye ọbụla cheta n'ezi olololo igwe Chineke Izrel ga-adịgide n'etiti anyị n'ezi budaga n'igwe Chineke Izrel. Ewo gịnị ka anyị ga-eme igwe Chineke Izrel ga-lekwa Ikom niile onye ọbụla cheta n'ezi olololo igwe Chineke Izrel ga-adịgide n'etiti anyị n'ezi budaga n'igwe Chineke Izrel. Gịnị ka anyị ga-eme? Gịnị ka anyị ga-eme? Igbe Chineke Izrel. Gịnị ka anyị ga-eme? Igbe Chineke Izrel. Gịnị ka anyị ga-eme? Igbe Chineke Izrel. Gịnị ka anyị ga-eme? Otu mgbe anyị gara agha. Gịnị ka anyị ga-eme? Agha anyị na ndị Izrel. Gịnị ka anyị ga-eme? Agha si ike n'ọgbọ agha. Gịnị ka anyị ga-eme? Anyị wee merie ha n'agha. Gịnị ka anyị ga-eme? Izrel buru igbe vupụta. Gịnị ka anyị ga-eme? Igbe ha ji akpa ike. Gịnị ka anyị ga-eme? Igbe ha ji eme ọnụ. Gịnị ka anyị ga-eme? Igbe ha ji alụ agha. Gịnị ka anyị ga-eme? Anyị emerie ha vuru igbe. Gịnị ka anyị ga-eme? Anyị na-ala n'aṅụrị ọṅụ. Gịnị ka anyị ga-eme? Anyị amaghịla ha anyị vụbọnwụ. Gịnị ka anyị ga-eme? Anyị amaghịla ha anyị vụbọkpai. Gịnị ka anyị ga-eme? Anyị eburu igbe wee lọta. Gịnị ka anyị ga-eme? Wee buba ya n'ụlọ chi anyị. Gịnị ka anyị ga-eme? Ebe chi anyị dego nna nọdụ. Gịnị ka anyị ga-eme? Ebe chi anyị dego nna rarụ. Gịnị ka anyị ga-eme? O rue n'ụtụtụ echi. Gịnị ka anyị ga-eme? Anyị abịa inye chi anyị ekele. Gịnị ka anyị ga-eme? Wee hụ ka chi anyị niile. Gịnị ka anyị ga-eme? Ka ha kpudoro iru n'ala. Gịnị ka anyị ga-eme? O wee wute anyị rie nne. Gịnị ka anyị ga-eme? Anyị wee guzo ha ọtọ. Gịnị ka anyị ga-eme? Chi nke ọbụla n'ọnọdụ ya. Gịnị ka anyị ga-eme? Chi nke ọbụla na ndokwa ya. Gịnị ka anyị ga-eme? O rukwa n'ụtụtụ ọzọ. Gịnị ka anyị ga-eme? Anyị abịa ịchụrụ chi anyị aja. Gịnị ka anyị ga-eme? Wee hụ ka chi anyị dego. Gịnị ka anyị ga-eme? Ka ọ gbajiri ụkwụ n'aka. Gịnị ka anyị ga-eme? Ọ bụ gịnị ka anyị ga-eme? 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 Ọ bụ gịnị ka anyị ga-eme? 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 Ịgafe ntị n'obodo. Gịnị ka anyị ga-eme? Mkpumkpu akwa n'ebe. Gịnị ka anyị ga-eme? Ndị a maara aha ha na nkwa. Gịnị ka anyị ga-eme? N'ihi igbe Chineke Izrel. Gịnị ka anyị ga-eme? Ndị ikom wetie mkpu n'okolu. Gịnị ka anyị ga-eme? Lalụlo onye nga hụrụ ekene. Gịnị ka anyị ga-eme? Ọ bụ onye ga-ahụrụ ndị igbe kena ya. Gịnị ka anyị ga-eme? Anyị ga-amara ha rivuru. Gịnị ka anyị ga-eme? Ụmụ anyị wetie mkpu na n'olu. Gịnị ka anyị ga-eme? Tọbọ dịkwa nwoke dị n'ala na. Gịnị ka anyị ga-eme? Unu gba n'ahụ sambla igbe. Gịnị ka anyị ga-eme? Anya mara nwa anya mara fusie o. Gịnị ka anyị ga-eme? Ọ bụ gịnị ka anyị ga-eme? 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 Ọ bụ gịnị ka anyị ga-eme? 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 Gịnị ka anyị ga-eme?